Wow, Igbo ndị ọma na-ege m ntị ekene nwoke ekene nwaanyị bụ mụrụ nze mmụọ ọzọ wee na-asị na ọ ya abalụ nwoke na ọ ya abalụ nwaanyị na ihe ọma ya mela anyị n'ụbọchị nke taata mela anyị na eke n'ọrịa na afọ ya na nkwa biko na o nwere vidiyo mee last week izuụka nke gara aga ebe nwata nwaanyị ya na ihe ama ihe ya na ihe na-eje na họteelụ asị na pikiri ego eji wee dagbuo na swimming pool adagbuo na swimming pool. Unu ma na Anambra steeti gọọmenti mechara bịa seal area họteelụ mgbe ahụ mechazịa abịa meghasịkwa ya wee sị na ihe ha na-afụ na CCTV camera ju ha afọ that compel them to seal the place. Ma ya emepegoro the place ka the business na-aga on pending mgbe investigation gacha on. Biko na nwanne the girl nke nwoke wepụtago wee sị na mba na ha ekwerọ fafa na-egbu nwanne ha nwaanyị egbu. They have provided the full CCTV camera footage of that hotel. N'ebe ahụ dị blank na ha achọrọ ya si gosi ya, ọ bụrụ nke na-egosi mgbe the girl gba si gosi ya ihe mee the girl n'ime ebe ahụ. Na nwanne ha nwaanyị na-egbuli egbu ochọ nkwu nene vidio ebe nwanne the girl si n'obodo apụtago wee kwuo okwu na efere mbọ wee na-asị na-akpọku the whole Nigeria, na-akpọku gọọmenti, na-akpọku everybody mana ha emekwa nwanne ha nwaanyị nweta justice. Biko na nwanne ha nwaanyị abụghị onye ọjọọ na ochie ha na-ebu ha a na-ebu ya n'ozuru oshi. Biko na anyị si weta evidence n'ozuru ya bụ oshi, weta evidence n'ozuru ya bụ oshi, then amazi ihe ọzọ anyị eme. But for now na ha believe na nwanne ha nwaanyị na-egbuli egbu and the hotel management has been calling them for settlement since ha mana with that report ka ha ji akọwa na aka azụ ndị ihe mere nwanne ha nwaanyị. Biko solonu nene ebe nwanne dị gele kwuru okwu na fere mba ụwa anyị na-anachihata azụ ọzọ. Afamu ekene awada so from Nnobi Umuezike Anambra State. So Chinyere a na-ekwu okwu ya na my junior sister ọmụ atọrọ onye nke ise na family anyị. So on Monday ka anyị bidoro chọwa ka my mom si bidoro kpọwa Chinyere na phone kpọwa ya because ọ na-awụkarị every morning ya ọkpọ ụmụ ya ka amara ka ha si nọ ịgba. So mgbe o ji kpọwazie Chinyere a na-epik call so nyanwa adịgo n'wọrị nke o ji wụrụ nne na so kpọzie m ebe m nọ sị m na ọ na-akpọkwa Chinyere but na Chinyere a na-epik call and ọ kpọkwara fiancé ya na-ebi na pik kwa call. So m jizi were ihe call m wunizie phone m kpọwazie ọkwa the same Chinyere ahụ na Chinyere a pik kwa call. On the process is fiancé ya kpọzie m sị m si ha afa ka na-eme na Chinyere onwe na ka o si no na-akpọ ya ọsị na ọ chọghị ịbịa gwa my mom say anything because of health and condition ejicha. So m si ka ebe ọ nọ ọsị m na ha nọ na Cosmila na nwere ya nwaanyị ya na ya so gaa club na nwere party ha nwere birthday party ha gara. So nọ na Cosmila hotel na mbịawazie Cosmila hotel nọ n'idizi mụnwa ebewazi side nke mbịarute ebe a njụwazie si ha afa na onwe n'ihe ọ nụrụ sị m na onwebekwa n'ihe ọ nụrụ. So and later on kwa o nwere one guy anyị ajụ ese manager egosi anyị onye was the manager of the club. Anyị meet the manager of the club si ha afa na onye dota na anyị na-achọ ya achọ na nwere information and na-asị na ebe a ka ha bịara party ha bịara. So manager sị na onwekwa information na o nwere case a handle but na anything case ihe gbasara Chizzy na ọmakwa maka that one but na emere na anyị bịa in the evening ka enwee ike ichekiri anyị CCTV. So at the point the person who was the celebrant anyị afụkwazie. So mgbe anyị ji jụwazie ya sị na nwere obere problem a nwere na mgbe anyị ji ịmago jụwazie si na person gwara anyị na onye ahụ the celebrant and na anọ m that na ọkụrụ my sister ife no nwere asị na my sister mere anyị nwa na amabe na ihe mere na eke ihe mereziri na onye ahụ the celebrant na anyị nweta information na onye ahụ the celebrant. So ọkọwawaziere anyị na ọkụrụ ya ihe na ha bịara imebisiri event ya. So on the process ya ọkpọ ya ha bansụọ ya out. So n'otu a ka o si ụsọ ya. So mgbe anyị jizi na-ekwu anyị asị ya na ọnụ na ọkụrụ ya ihe ma ọ na ọkụchara polisi eburu ya ọ na ọkụchara ọnụ na ọgwụ ya gwa anyị anyị na-edere efu ya because not from otu ahụ o si gacha ebe a ka anyị na-afụbe na Igbo. So ya ọsị anyị mgbe anyị na-enezi na-ekwu manager of the club abata. So gbawazie anyị sị anyị eme n'ọwụ na anyị nwee ndidi na ndị evening na ga-find the root of it na ga-echeki the CCTV ka a mara ma osisi otu ahụ lawa ka ọ ka nọkwa n'ime the Cosmila.
so that has to be living in the house. I asked the manager of the place, now what of the guy nke wo the celebrant say na have na actually na have very maybe the crop na chief very maybe party ihe event o nwere. So what of the boy na abịakwa in the evening ọ na ya afro ya because nka iji aka na Chineke otechukwu si eme ebere ọ na ọka nọkwa ya. So na aja abịakwa in the evening ma ọ wụzikana na ya afro ke the manager enye ya assurance that na abịa in the evening na ọ ga na assurance ọ na-enye anyị. So mgbe ji bịazie in the evening it happens that the guy cannot there. So before 2-3 minutes, police are land there. Police are just there about like 2 police motor. Have just there with the investigation. Camera it is the missing of our sister. So my police say better. How job manager the manager watch out. The next thing also happens is how gaze to the place the celebrant only came with event I meet him that morning. Say na not actually maybe no marriage boy but na mazo to sigazi. So the place is the police gaze that meet is the person now. So Joy had a teenage handcuff, may arrest, say na have your got B division. So me chakwazi lata kwazi back with the police. So now kwazi my papa na onya what the daddy of Chinyere. My dad, I say yes, no, I'm going no more with his brother. I joined cause all fiancé. So I say never na daddy mo adigo old. No one or get the woman and no actual car. Na quite need the guy for our sister. I say yes, no, I could not wear any since. So has my dad no one or guy editing I actually go say I know we go sit there. Now I know around the car or na fiancé gaga go say my dad I just no gay so no way no na choices. Na aka no kwe. So mgbe eji kpọzie anyị rutezie ebe ahụ ya na ahụ Chinyere ebe ọ nọ n'ime mmiri n'ime abandoned swimming pool. So mgbe anyị jizi na ahụ ọwụkwa nọ discover height weekend ọ dị n'ime ọ nọ n'ime mmiri a then efe imagine onye fụnụ nwanne ọ ga-ama. So mgbe aka anyị nọzi tiwezie ebewezie. So emechazie police asị na I don't worry na a ga-ebupụta ya n'ime ebe ahụ ọ kwesịrị nọ n'ime ebe ahụ. So like 10 minutes, 15 minutes. Police at ambulance at Biba, a book there, or run or Chinyere I nacho since. So and the my for the condition I just fear my the Ihu gas ebe nwere water one on a bleed. So thanks guys and then I took on I with a picture as an onion ha ihe mere and I have to go why lying dead like this. So police are saying near war that na ayaga esete and I won't be there memo anything coverage about that na how I may their work according to Tokos ready no age or habia for this case. So na is in anything picture na haga handle everything properly without me. So thanks kasi bruise Chinyere. That was I bought teacher an ambulance. I just asked me a mark mortuary. So nice Rosia and I wake who could be to Sarusia. So thanks guys is Rosia. Or one I can confirm bank. Police, the police assign I then a division a beji the boy. So why is the road there? Police are now I'm gonna say na near and I had a very so near the one painful. No him with it, but near me no one that na him emego. No, Kamaruta say solve all this issue. Game peace. Na no one ever quite here no mekwa na game peace near. So Hana I call one maybe na kai peace ka udochia. So on the letter this thing I can make peace without I am with the evidence, the concrete this thing here our sister Mary, our sister Jim. So not quite here I na try na ayọkwanụ ka anyị nwee ike hold the clear evidence ihe mekwara no ojinwo because the connotation is fear gasịrị some ihe gosi na akọrọ ya ihe. So yesterdays being a Saturdays so ka ewetaziri investigation ewetere police ga-eme the investigation from state CID. So ha kpọzie anyị gazie dia mepezie the CCTV. So ụta ka anyị si hụzie ote Chinyere si gbabazie dia and ndị chọkwara ya gbabata ya.
anyị ekwuo na si na-adịrị nwoke mma dịrị nwaanyị mma na nke onye na-eme ya ọ na-agasịrị ya biko na unu nyecha vidiyo anyị nyela anyị aka na sọskraịbụ anyị na-afụkwa n'ụzọ unu na-anụkwa n'onu unu wee na-asị na ya na-adịrị nwoke mma na-adịrịkwa nwaanyị mma biko na anyị ekwuchakwa ka ọha ya n'ọnụ wee na-asị biko ebe onye nọ udo dịrị nwoke udo dịrị nwaanyị biko ebe ọ bụla ị na-aga na m na-abịa abụghị adreesị ka nduje mmadụ ozi abụghị lokeshọn biko ị na-aga mmadụ amara ebe ị na-aga n'obodo anyị amazi ka esi wee kwụrụ kịta maka ndị mmadụ na-emezi ihe karịzị anụmanụ kịta anụmanụ na ke na-etekwata onwe ha anya karịa mmadụ ya febe mmadụ ibi ya na-anwụ anwụ kịta mụ enyere ya aka ọ bụrụgodo ụzọ na-eme ya vidiyo ka o tinye n'akwụkwọ ka o wee generate ya kọntentị ebe na-asị biko ụzọ ọbụla anyị si gafee Chukwunna onyela anyị niile ebere maka anyị niile bụ ndị mmehie n'ime ụwa nke anụ nwaanyị nọ na ya wee na-asị biko subscribe na this channel na agba notification unu drop your comment in the comment section like na this video and share this video ka o nwee ike na-aga viral anyị enwe na mgbe ọzọ ibe